n'Eziagụ, mma mmanụ. Anyị ekene Chukwu. Tata ka anyị mee end of our year party. From early this year till this month anyị nọ November, anyị sị ka anyị kene Chukwu. Anyị bụ uti n'Eziagụ iwetikata ihe ọma bụ ihe anyị na-ekene. Mmemme ka anyị na-eme, ma ụmụ nwaanyị anyị bịa, ụmụaka anyị bịa, ma nwa ofe ezitere, ma ndị ọfụ, and also ndị nne nọkwa ebe a, friends of Uti n'Eziagụ nọkwa ebe a. In fact, ihe nna Chukwudobe bụ na glory be to God. Chukwu, Chukwu anyị dị ebube, Chukwu anyị dị ịhụnanya, and abịara anyị bụ by next year, ka ihe ọma ka nke anyị na-afụ dabere anyị n'aha Jizọs, and then ka anyị grow kwe from strength to strength. And ihe niile n'ebe a, anyị ka nwee more of youth and Eziagụ indigenes ka nọ n'obodo a na-ajọ nyere anyị. So thank God for everything and thank you for coming. Glory be to